Ọhana weze ndewono. Ana m asị ụwa dịkwara unu mma. Ana m asị ichi bara afọ ya bụkwara unu mkpọ. Ana m asị ụgbọghọrọ m ya na gị ya mekwara nwunye di gị. Ana m asị mmiri akpara ma azụ anwụna. Igbo wu Igbo, ụwa dịkwara unu mma. Ọnwa nnụnụ nwoke onye ha ji mara Chief Eziokwu bụ ndụ nke mbụ ma okwu asị bụ ọnwa afọ Mbaise. Abịala m ọzọ taa nwere okwu dị mkpa m ji bịa. Ma tutu m agaala ihu na atụfugo oge, ana m eji ohere a na-anabata unu niile n'ime ọnwa a bụ ọnwa itoolu Septemba n'ime afọ 2025. Ana m asị n'ime ọnwa a, dị ka anyị niile ji ụkwụ anyị were ike anyị bata ya, otu akwa ka anyị ga-anọ were ụkwụ anyị were ebumnobi anyị nọchaa ya n'ọṅụ n'udo ma fụọ. Ana m aga ọfọ taa sị dịka anyị bara n'ime ọnwa itoolu a, anyị ga-ejikwa ụkwụ anyị fụọ n'ime ọnwa itoolu a. Onwe onye ọbụla n'ime anyị ga-achọ achọ. Ihe mkpata anyị ga-abawanye, ahụike anyị ga-abawanye, ndụ n'elu ndụ. Ana m asị otu a ka ọ ga-adị n'aha Chukwu Okike Abịama. Ise. Igbo wu Igbo, enwere okwu dị mkpa m ji bịa. Okwu ahụ m ji bịa taa gbasara mmemme iri ji n'ala Igbo n'obodo niile dị iche iche ke m na-ahụ ya taa. Ajụjụ awụrụ ka ihe wụdị iri ji a. Ọ gịnị kpatara omenala iri ji a? Omenala iri ji a ndị kpatara ya wụ nne na nna, ndị okenye mgbe ochie, ndị na-arụ ọrụ ugbo. Ghọta ihe m na-ekwu, ndị na-akọ ugbo. Ha rụọ ọrụ a, rụchaa ya, eji ha akọ ọjị, ha na-akọ ede, ha na-eme ihe niile dị iche iche n'ime ugbo ha. Ha agaghị achọ ka a mee ya aka ruo kpọmkwem ụbọchị eyiri eyi saga iri ji a. Ha bịa were ji gaa n'ihu ahịa njọkụ iji sị ahịa njọkụ ịgbalịala ya wee ka ekere ụwa otu iji mee ji anyị eruo nne. Ngwa taa ka anyị ga-eri isi ya. Ọtụtụ na-eji ewu, ọtụtụ na-eji ọkụkọ, gaa n'ihu ahịa njọkụ jee kelee ya. Eji egbu ọkụkọ ahụ egbu, ejikwa eji ọjị aga n'ihu ahịa njọkụ. Okwu a m na-ekwu taa, o nwere ihe m ji na-ekwu. Ihe m ji na-ekwu okwu a taa wụ, achọfụtara m na ọtụtụ ụmụ Igbo anyị akpafuela ụzọ. Nke m na-anụ taa, ị ga-ịhụ onye nọ na Amerịka, onye nọ na London, onye nọ n'obodo niile dị iche iche, eji ahụ sị ndị Igbo na-eri ji. Ajụjụ awụrụ ndị Igbo, onye Igbo nọ na Amerịka kọga ji na Amerịka, onye Igbo nọ na London ekọọla ji na London. Ịbịakwa n'ala Igbo, ndị Igbo nọ n'ụlọ n'ụkọwakwa ji, onye Igbo nọ n'ụlọ ebe ọ na-akọkwa ji. Ha awụ mmemme ndị mmadụ ji na-edisive onwe ha. Ịga n'ala Igbo, bịa n'ala Igbo taa, ọ dị mmadụ ole nwere ji n'ala Igbo? Ji ndị anyị na-eri, ole ndị kọrọ ya? Achọrọ m ka ị gagharịa n'ala Igbo taa, ka ịhụ ọtụtụ ihe na-eme n'ala Igbo. Gagharịa n'ọrụ ugbo niile, ọtụtụ anakwaghị arụ ụlọ ọrụ. Ọtụtụ gaji ala eji arụ ọrụ agụụ bịa ha ejere otu were rie nri. Ọtụtụ anakwaghị enwe ike ịgaje rụọ ọrụ ugbo ahụ. Ọrụ ugbo ahụ ewee rụchaa ya, oru n'ọnwa asatọ ma ọnwa itoolu ma ọkwa ọnwa iri, ga-eje rie ji, wefụta ji, hụ ihe rụara, hụ oke ji iji bawanye, ga-ewere gaa n'ahịa njọkụ, ma ọ ga-eje kpọọ ka ekere ụwa, ma ọ ga-ewere gaa n'ụlọ ụka, ma ọ ga-esi na agịhụlekwa ozu ole rule ego oke n'ihi ihe ji mbawanye ga-erule, ga-ewere ọṅụ kpọkọlata ọha na eze bịa na ka anyị rie na ji. Jụọ ndị Igbo,
ndị Igbo ji unu na-eri taa ole ndị rụrụ ya? Ị na-aga onwere onye Igbo mmadụ ole ka ịka nke na obodo anyị taa mmadụ ole ga-ịga n'ọba je wefụta ji ọrụrụ n'afọ? Ọtụtụ anakwa arụ ji, ọtụtụ ndị anyị anakwa arụ ji, ọtụtụ agbarala ọrụ ugbo ọsọ. Mana taa ọtụtụ ndị agbara ọrụ ugbo ọsọ na-aga na Amerịka, na-aga na London, na-aga na Canada, na-aga na India, na-aga na Europe, ebe ọbụla nọ, na-agakwa n'ọtụtụ obodo dị iche iche niile n'Afrịka ebe ebighị. Otu enyi nwoke kpọrọ m sị na ahụ gara je zọ nnama ha iji na-eri ji na obodo ha nọ. Ịhụrụ ya, ndị Igbo na-eri ji. Ajụjụ awụrụ, ndị Igbo na-arụkwa ji? Ndị Igbo unu na-arụkwa ji? Ọkwụ ji ndị Igbo na-eri taa uke ndị ugwu rụrụ. Ji ndị Igbo ji eri ji taa ụkwaghị ga n'ọba ahụ je wefụta ji. Iri ji ndị Igbo gbafara ihe, iri ji ndị Igbo dị mma, iri ji ndị Igbo nke nwoke nne na nna ndị ichie ndị tụrụ ntọala iri ji awụ ji ịgara n'ime ọba gị jee were. Ndị Igbo na omenala Igbo anaghị agaje zuru ji eji eri ji. Onye Igbo na-aga n'ime ọba ya jee were ji were ma rie ji. Ma ajụjụ awụrụ taa, ọ dị ndị Igbo ole ị ga-aga n'ọba ahụ jee wefụta ji si taa a na-eri ji, geje chịta ji rie? Onye ọbụla bịara na ga-enye ya ji. Onye ọbụla bịara abịa n'ọrụ bara na ụlọ gị na mmemme iri ji, ndị Igbo jee were ji baa kpọba ahụ n'ime ọba ebe a na-eke ji, si ha ngwa were na ji ka ọbụla chọrọ. Ụbọchị a na-eme mmemme iri ji a, anaghị eji ji enye mmadụ. Ọwụ onye ahụ a ga-akpọrọ gị gaa n'ime ọba si gị jee were ji, emechara gị ọba gị were ji. Ndị Igbo ịhụna na ihe niile gbasara anyị, ọtụtụ ndị Igbo echefuola ya. Ha ga-anọzi na-eme ya dịka ka ọ wụrụ mmemme na-adịkwanaghị ntọala eji malite ya a na-eme. Ntọala iri ji wụ na ọ ga-awụ na emepere gị ọba ga-aba n'ime ọba ga-eje were ji. Gịnị ka m na-ekwu okwu awụ? Ndị Igbo orule mgbe unu ga-alaghachi azụ ma rụọ ọrụ ugbo, ma rụọ ọrụ ugbo ma riwe ji ahụ. Azụkwala ji azụ na-asa gị riwe ji, ọwụghị ezigbo ya. Ha erighị wụ restọrantị ọhụ ị gara je rie na Maput. Ji gara je zụrụ n'ahịa were je na-eri, na-eselebreti, na-agba egwu, na-asị na a ga-eriele ji taa, a ga-eriele ji taa, ọ na-erighe ji taa. Ọwụ imeghe ha ahụ ewugere ị gara jee zụrụ ji jee shie, jee mee na restọrantị nga ndị na-eshi nri na-ezukọ na-eri ya. Ọwụghị omenala ndị Igbo ka eseri ji. I come in peace, alakwa m in peace. Ka ọnwa fere anyị hụ ọma, ndụ na ahụike, ụwa dịkwara unu mma. Ndewone. Chief Eziokwu Ndụ nke mbụ ma okwu asị bụ ọnwụ onye Mbaise. Igwe ozi ya gbasa ya n'ikuku. Ndewone. Off I go.